anyị nwere puku anọ inye gị ma ọ bụrụ na ịsata ajụjụ anyị ga-ajụ gị n'asụsụ Igbo. Ihe a chọrọ ịjụ gị bụ ọnụọgụgụ. Ngwa ijide gị na anyị na-ajụ gị ịsata ya gị were ị na-asatagwa gị jụ anyị ego anyị. Ọ dị mma. Nke mbụ, kedu ihe a na-akpọ 1000 n'asụsụ Igbo? 1000 wụ otu puku. Otu puku. Ọ dị mma. Mgbe ị na-erite ị na-ewere n'oge adịrị, ị nwere nnọọ tịnkọm iri ịza ya bụ ajụjụ. Ọ dị mma. Kedu ihe a na-akpọ 1 million n'asụsụ Igbo? 1 million. Ide narị. 1 million. Ide narị. Ọ ya adịghị ikpeazụ gị. Onye mma. Ọ dị mma. O mere nke ọ dara ya. 1 million bụ otu nde naira adịghị ya. Ọ dị mma. Kedu ihe a na-akpọ 1 billion n'asụsụ Igbo? Ama m ka. Ịma nke ahụ? 1 trillion n'asụsụ Igbo. Ama m ka. Ole ka ị zatara? Ofu ka m zatara. O mere nke ọ dara ya. Ị gara akwalite asụsụ Igbo. Ọ dị mma. Ngwa tie sopo. Sopo. Ọ dị mma. Biko lere m anya na ekwentị gị. Gwa m ihe na-akụ n'ekwentị gị n'asụsụ Igbo. Ọ kụọla elekere atọ. O jirila o jirila 13 kụọ elekere atọ nke ehihie. Ọ ya bụ asụsụ ikpeazụ gị? Yes, ọ ya. O jirila nkeji 23 gafee elekere atọ nke ehihie. Mere nke ọ dara ya. Were okwu ndị a mee ilu. Nke ọ bụla iji tụọ ilu ugbu a na inweta 1,000 naira. Ole ka ị ga-achọ ịtụ? 1, 2, 3, 4, 5. Ịkwana ego Chineke na-ekwe ego n'ego. 1,000 otu ilu. Okay. Ọ dị mma. Anyị na-aga. Were mgbada tụọ ilu. Were mgbada tụọ ilu. Mgbada ahụ anyị mgbada ahụ ọ gwala ka ọ fọrọ. Ji ọzọ. Ọ dị mma. Were awọ tụọ ilu. Elema awọ a na-agba ọsọ n'efufe. Chineke echefuola m. Ọgwara ị nwere nnọọ tịnkọm ole nke ahụ tịnkọm ga-agala otu ugboro ka ị nwekwara na ohere. One more, okay, fine. Awọ a na-agba ọsọ n'efufe mana enwere ihe chụga. Ọ dị mma. Awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Nwata wuchie nna ya anya gwara kurie ebe niile. Nwata bulie nna ya elu ọgada wuchie ya anya. Ọ dị mma. Mana nwere nke enwela nna nke elu lekwanụ. Ngwa were note. Ego otu ọ maka na emegide otu biko. Ị ka na-aga n'ihu ka ị chọrọ ịkwụsị ebe a? Eleghịkwa eche mechedụbọ. Ọ dị mma. Osisi ndụ. Osisi ndụ ka eji ekele. Anyị ga ofe ya ga-azụ n'aka m ka ọ ga-ala. Ịgbalịala. Ole ka ị nwetara taa? Ofu naanị. Ọ dị mma, ịgbalịala. Isi ike na-akwalite asị. Yes. Ngwa tụpụrụ anyị sọpụ.